Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. A sị nka chi taata bụ eke ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Anyị na-asị ka mmụọ niile na-anara oke na eke, ndị anjelu nke Chukwu, ndị niile na-eje ozi na eke, all the elements that work in harmony with the fire and sun element. May the vibration and grace and radiation that benefit mankind be our portion. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ise aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu Odinana temple. Anyị na-agba afa mmiri emerụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye nchụaja na Odinana restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa, isiokwu anyị ji wee bịa bụ how to be at peace with your Ezumezu. Etu ị ga-esi wee align yourself with entities of powers, with all the elements that came to this world with you. It's like the supporting force to your earthly existence. So gee ntị nke ọma. Ị ga-abụ onye nwere isi awere ma ọ bụrụ na ị watcha bido na mbido wee ruo n'isi njedebe. I can tell you what you will learn if you put it into practice will turn your life around for good. It is a system, a method that have worked tremendously for me. And I'm sure it will work for you if you will apply it to the letter. What you don't know is only a mystery to you and not to all. And I keep saying it. Why you are failing is because you are applying the wrong method. In other words, you set yourself against the natural laws that governs the universe. In this world, the creator of the whole universe did not create you to suffer. That was never the intention of the creator. You are here on earth to mature, to experience, and to become a better human being spiritually. That is your existence. But I want to now one do copy say na onye nna nwa ya na-ayọ ya azụ onye ya agwọ. Na onye nna an earthly father nwa ya na-ayọ ya bread onye ya okwute. O wee sị unu kirisi maka the everlasting father, the creator of the whole universe. Enwere ntụpọ bụ so ihe ọma juru n'obi ya. Na-echere nwere echiche ọma na-echere anyị. Ọ sị na akwụkwọ ndị ụkọ bịa sị na ya na-echere anyị echiche nke udo, echiche nke ihe ọma na ọ bụrụ nke ihe ọjọọ. Ana m ejikwa ụtọ akwụkwọ ndị ụkọ bịa bụ ka nwere ihe ma wee marụ ya atụ ihe maghị. So the Almighty Father have pure and good intention for us all. So ọ bụrụ na ị nọ n'ụwa, this present earth life, you cannot even pay 3 square meal. You cannot pay your bills. My dear, something is wrong.
And you can only be liberated when you believe and agree with me, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu, that something is wrong. Maka na onye amaghị ebe mmiri si bido maọbụ ya, anyị ama ebe mmiri si kwụsị. You must accept deep down you that something is wrong. That is the only way you will get solution. And that is the only way you will apply what I'm about to tell you today. The secret of success in life. Stop pushing blame to others. You are blaming your uncle. You are blaming your mother. You are blaming your father. Let me tell you one thing. You owe your parents royalty. You owe your parents thanks for giving you opportunity to be here on earth. I can tell you millions of souls are there in the earthly world waiting for an opportunity to be given them to be here on earth, to mature and become conscious of who they are, so that they will be useful in creation. They will add their quota, because the truth of the matter is that as a spirit jam, you are unconscious of who you are. In the world of spirit. That is why you pleaded to be given opportunity to be here on earth, to mature, so that you will be conscious of who you are and return back to our target. But it belongs to Otundichie. But the highest point every human spirit can mature and belong. The Otundichie, but the decision-making body. You understand? That is the highest point every human being can go, can mature. You can never be a primordial queen. Ndị ụka ọbịa kpọrọ eze nwaanyị nke n'igwe. Eze mgbe anyị na-eji ụka ọbịa sị, nwere ebe eze nwaanyị nke n'igwe, hallelujah. So all now I don't know about if we the primordial queen. All now can they follow them mad some artists and their imagination. We create a picture. Although now when you go follow the Colombian season on Nenka. But that is the primordial queen as one in Kenny. If they mention when about chia. I mentioned in the ancient books for you to know that the primordial queen had been known to mankind even before the arrival of Christianity. Yes, some of the ancient books, like the Old Testament, was written is BC, before Christ. They go about here. I think I've ever mentioned the Queen of Heaven. I can't remember the chapter now and verse. Otegongoria, Manama, not. Go away where read Bible school. Man will be mentioned, but the Queen of the Queen of Heaven. But the primordial queen. I want to go mention on what called the 24 elders. Woman can be handled them though. All those the entities of powers that are not in the same pedestal with human spirits. They are higher. To our government, earthly governance is a prototype of what is happening in the spiritual realm. Especially when you only see when minister, when secretary of the federation, where the ministers, where governors, where House of Rep members, and rest of them are all the canals of power. So, on here goes the man. Yeah, canals of powers. So, before I can you, echefukwana na ndị sonyere anyị nọ na aja ka anyị na-achụ n'ọnwa Febụwarị bido na Febụwarị 6. Anyị ga-emechie conclude on Monday. Ya bụ Monday anyị ga-achụ aja dị iche iche gbuo ebulu mesara aka. Ndị niile sonyere anyị na ya bụ aja
the water videos of how the whole activity went. So I want to conclude this year okay February hour. Then I record maka nke ọnwa March. A lot of people are getting testimonies already. Now, gawa n'ihu na lecture nke ụbọchị taa bụ how to make peace with the entities of powers, the Ezumezu mmụọ so gị, the elements. You are running into challenges of power because you have not done the needful. And the needful is, it must be in good harmony. There must be harmony between you and elements, forces of nature, and all the nature beings. For you to be in their good book, and for you to receive favor. Try to establish what I normally call PR, personal relation, with all those entities of powers and elements for your own good. Chukwu okike ọ kwukwara wee kwukwa na nkụzi dị iche na akwụkwọ dị iche iche, even the ancient book, even na akwụkwọ ndị ụka ọbịa, na ụmụ nnụnụ nke igwe na azụ nọ na mmiri na ụmụ anụmanụ ha enwere ubi ma ọ bụ ọba, mana Chukwu nke igwe na-azụ ha nri. Have you asked yourself etu Almighty Father si nwee ike na-azụ ihe niile o kere eke? They maintain the entire creation. There is a certain time n'ahụ ọbụla oge the power of Almighty oge eji ererizie to nourish all the entire creation. There is so many spiritual power, spiritual release that normally happening in creation. Oge the Almighty Father ji nourish ihe niile o kere eke. Onye na-abụ mgbe ụfọdụ ọ bụrụ na o mee onye ahụ mara anya ya nwere ike isi na onye nwere Pentecost. That point in time bụ oge the Pentecost, oge ya bụ the radiation, the power of the Almighty ji agbarata n'ihe niile o kere eke. Ụfọdụ nwere ike ịda afụta onye ọ bụ ihe mere that point in time, ndị asị na ndị na-eso Jizọs fụrụ ilu ọkụ n'isi onwe ha. Ọ bụrụ magic. This is ihe na every time in creation ọ na-happen. During the rainy season, okay, I want to hit you out. Minus the spiritual outpouring of the Holy Spirit. Echefukwala na ijego na akwụkwọ Genesis na Chukwu okike kwuru sị na na-ekechala ụwa wee sị na mmụọ Chukwu, the world is filled of waters and the Spirit of God is upon waters. That's God akwụkwọ Genesis. The Spirit of God is upon waters. So the ọbụrụ nke a bụ ijizi the power of the Almighty and I shower upon all the creation. So onye na-awụ mee na a certain time of the year, as in a name were outpouring of the Holy Spirit. That one aside, because of everybody can perceive there was something great that is happening in creation at that particular time annually. Mana nke ị nwere ike notice as a novice bụ na enwere time akpọrọ rainy season. During that time oge ihe niile ekere eke n'elu ụwa plants na-enweta nourishment, because in that time a ga-enwe bountiful of rainfall. Mgbe ahụ all the plants ha ga na-akpọ ifuru, as in na-enwe akwụkwọ ndụ ahụ a na-ama ha mma. Guess you know something that is happening on earth at that point in time. So etu anwa
the forces of the nature nwee time eji anọrọ isi ihe niile ekere eke ka ha wee nwee ike dịkwa ọhụrụ, ka ha wee nwee ike wee continue in existence. The same thing we ihe na-ahapụ in spiritual life. In spiritual angle, there is a time the forces of nature, Paul, the Almighty Father, release the renewal force upon the entire creation, human being inclusive. Onye abatara n'ụfọdụ n'oge awa ụfọdụ ga-asị na the time of the outpouring of the Holy Spirit. Oge radiation, oge a human spirit is supposed to absorb the supernatural power in order to remain nourished spiritually. If not, the spiritual strength will be exhausted. So, what am I saying? A little bit of what is happening in the spiritual realm. You will water how things work. The sustainability. The Almighty, after creating the world, did not allow the world to decay. Therefore, He made a way for sustaining the entire creation by pouring the Holy Spirit, the nourishing power to the entire creation. To human being, if your intuition is alive, if your inner sense is alive, you sense that something is really happening. But in the world of physical, you will notice that there is rainfall. That is the time the nature is reinforcing and renourishing the entire creation and plants. So if you understand how things work in the spiritual, you key in and you keep benefiting. So you imagine if the Almighty Father can sustain trees. In creation, that's what I buy in school, living things and non-living things. But actually, everything is living. So let's say the plants, they get nourished. Animals, they get nourished. Even humans, who higher beings, will get nourished. So, over the entire creation, the Almighty Father has a purpose. Ụmụnnụnụ nke enwere ubi ma ọ bụ ọba mana Chukwu na-azụ ha nri kerezi maka gịnwa bụ mma nke ndụ. Gịnị kpatara na Chukwu okike nke pụrụ ime ihe niile ama eme ka ị nwee ndụ, ama eme ka ị nwee ihe ị ga-eri. Ihe niile ekere eke are in obedience to the power of the creator of the whole universe. Is only human bụ ihe na-enye nsogbu. Simple reason, because human being was allowed for self-determination. Enyere human being ohere ka o jiri aka ya choose between man, good and bad. And human being of today are using it. That is the difference between human being and other creation. Other ones are not given such opportunity to choose. Even animals, their instinct guide them in the way they will follow. But human, any opportunity to choose the good from the bad. So instead of human being to take pure responsibility of his ignorance or his action, instead, human being will be blaming either his chief, or the other say, Chukwu okike, kere ka Chukwu ji wee kee n'ụwa. Ụfọdụ a na-blame ọgwụ, ụfọdụ will tell you that this life no balance. What do you mean, life no balance? You are saying life no balance because you are only seeing your existence as only one existence. So we even cite some examples.
No one they are living good lives. But why are they suffering? So we even tell you that since Yamuria, they Ezumezu, since Yamuria, they are going to go, since Yamuria, they will go mad. Why then Ojatafu? And I want them for the mother with that mamma because yet they are more and mamma they are ignorant. Now, Odeka blames for them. They are blaming Onyafraja, the creator of the whole universe. After all, for they blame what their parents for giving birth to them. You don't need to blame anybody. In actual sense, whatever that is happening to you now is as a result of what you did in your previous life, or what you did, or decision you took, or because of what you did not do 5, 10, 15, 20 years ago, or even from your previous life. So what you learn to do is, if you don't like what is happening to you now, and you want better future, start now. Start now to rewrite what is not good. Start to rewrite what is not good. Pay attention to the elements. Pay attention to your inner being. Some people, you don't have money. You are crying that things are not working for you. Come back to your roots. On a day, we don't want them to say, and a problem here, but the young ego, I get you all of those. I would like, oh no, yes, if you don't like what is happening to you now, do something. If you want your future to be bright, start today doing what is right. Because your present control your future. If you want your future to be very great and bright, start today doing something great and bright. So that's your future. Because the world is all about garbage in, garbage out. What you give to nature is what you will receive at the other end. So what am I saying? Trying to sow a good seed now. What Alpha normally do is like torchlight. To torchlight the angles that you are having weak link. The angle that you are having dark energy coming from. The angle you need to step up and strengthen. Agbasịrị gị afa. Ọ bụrụ na ị nwere ego iji eme alignment, ime ya alignment. And don't forget, after doing what is needful, what Alpha says you should do, don't keep quiet. As in, don't say, me go nye, di me na alụrụ ọrụ, ego ọrụ. For your own end, kedu ihe ị na-eme? You must change your inner disposition. You must change your inner concept, your inner thinking, the way you understand things. Because you can't keep doing one thing wrongly. Keep doing one thing in the same way, but you are expecting different results. What you must do is first, change the orientation you have. Some people even have wrong orientation while coming back to Odinana. Odinana magic. What you are expecting, Odinana Bozondo, is like a spiritual movement. The war of life, of a living, of a people. It is spiritual, it is Igbo spirituality. Come back to Odinana. Retrace your step. Stop your evil deeds. Change your inner thinking. Think positively. Don't intentionally hurt any human being. Remove your hands from evil. Don't dwell in lies.
in order to take what is not yours. If you are called upon to settle any difference, don't take sides and don't take bribes. Say the truth the way they are. You must be a truthful person. That is one of the damage the Ogbuefi Igbo. They took away our high moral standard. Because mmadụ na-asọ nsọ ala, you fear the mother earth, knowing fully well that whatever you sow to mother earth, what will come back to you. There is no two ways about that. People are afraid of doing evil because the Odinana believe so much in karma that whatever you sow is what you reap. The same way it's written in the Awando Kobia, Galatians 6:7. God can never be mocked. Whatever you sow is what you reap. Come back to Odinana. Change your inner being. Don't intentionally hurt somebody. No nwere ihe ọ ga-eme. Onye na-asị na onwere ihe ọ ga-eme is because the person is ignorant. By the time the person understands who he is, develop the inner consciousness, align himself or herself with the powers that be, believe in me, you will see that that person you are hurting, you can never hurt the person and go scot-free. Wait, I'm coming. Just right now. Onye na-asị ka ị narị okie maka na onwere mmadụ, you can only do it nwa mgbe nta maka na onye ahụ realize bụrụ onye ọ bụ na ihe o nwere ike imewu and ihe ezumezu mmụọ si nwere ike imewu. Onya ka iji take advantage of the person. But believe in me, a time will come when the person will realize who he or she is and start to align with the forces that follows him. Believe in me, you will cease to manipulate the person. You manipulate the person no more. You are taking what does not belong to you. In the village, you know the boundary of the land between you and your neighbor. You want to suppress him because you are wealthier than him. You know the truth. You know how maybe some of them are even your brothers. You know how your father shared your family properties. But you took everything because you believe that you have the money. You believe that you can bamboozle all your siblings. Or you believe that you can influence the judgment from the elders. Ichebuzie na arịrị na onye ahụ na-ebe will come for revenge one day. By the time that the arịrị onye ahụ na-ebe will come for revenge, you will be running helter-skelter, looking for somebody to solve your problem. But you are the cause. I can tell you, you can align yourself and start a new beginning. I tell people, Odinana Abro, Odinana Abro magic. Ihe m nwere nwe mbụ Ogbuefi EZE-ANA Ugochi tuwe na-eme mgbasịala gị afa. Amalụ m nwere mmụọ nọ na ngwurube nna gị na-akụ ọta. Ma nwere mmụọ ọbụla na-ele allegation against you. Ma nwere onye emegide na ngwuru, o wee na-eti aka na mmụọ na-asụ ude na mmụọ na ọma data mma. Na ọma nnata na ngwurube oke afọ mma. Example, na-emewuri ya. Ma ọ na-anarị anya. Ma ọ na-emeri nke a, ma ọ mere nke ọzọ. And in the spiritual realm, truly emegidere ya. Echefukwana na ije na-agba ochie na-ekwu na a ga-eji ajọ omume nke ndị bụ nna wee cheta ụmụ ha to the 4th generation. So even when your father did the wrong thing and you grew up and know that look, that thing was not good,
You have to do restitution. Inidiri ọgwụgwọ nọ ihe ị ga-reverse wu ikpe onye a iwe na-ewe ma ọ bụ ụmụ ya onye a ya megidere yọghasịa biko. Ama m our father must have stepped on toes with your father, but please na ya na-ayọ ụnụ ka iwe ụnụ zia onwe etu ọ bụla ị ga-esi mee ka ụmụ onye anwa ndị dị ndụ jiri ọnụ ha sị, oh brother, let's forget about ihe gaziri na ekpofukie. If they have forgiven you, believe in me, imana iwe anwa na generate from their anger will stop. That's their solution. Sometimes enwere ike na-achọ dibịa ya alụrụ ọrụ, ọ bụrụ na enwere ihe na-amaghị ikpe na mmụọ, ọ bụrụ na ayọ tụrụ ya mee ka peace, mee ka iwe na-eto agbada ka chịrị mmadụ ihe ọsọkwa ya bụrụ na igburu chi onye ụwa efi. Ụfọdụ na-ahapụtasị mma Ogbuefi na ha gburu chi onye ụwa ha ewu. Na igburu chi onye ụwa ewu means nothing. O nwere ike onye gburu ọkụkọ gị aka dị acceptable karịa nke gị. Ghọtara ya? It's not all about what you gburu. Ihe dị mkpa bụ the aligning. Mmanụ mmụọ ọbụla na-ebili na-amụ ikpe jụọ ya kere ihe wụ problem. O wee sị yes na ya na-ele allegation against this family or against this particular personality because no mere o kere ime, because no mere nke a ma ọ bụ no mere nke a. So onye niile ya gbaa afọ mara exactly ebe esi agbaghị ikpe na mmụọ yọtuo mmụọ dị etu ahụ echukwacha ha one after the other. O nwere ya element e neglected in the previous past. Align up with all of them. So na-agwara gị echukwa gbachara gị afọ enweghị anya agbata ụzọ ihe ịtọ maọbụ ịnọ maọbụ ise maọbụ isii bụ ihe ị kwesịrị ime. Inwe ego ime those things. Ka akwụsị ịgbaghe aro ma ọ kwụsị ịkwaghe emu na mmụọ. Mana ọ bụrụ na ị nwere ego ihe agwa ogbe bụrụ amụsụ iwere ego itinye ile ọma. Akọwagoro m jee wọchị ya vidio m ebe m kụziri etu mmadụ ga-esi wee ji akwa ọkụkọ Igbo wee ze mmụọ iwe. Iwere akwa ọkụkọ Igbo wee ze mmụọ iwe is a simple thing. Akụkọ nkwụkwa ya ọzọ maka ndị na-abịa ajụ m ihe nkọwara gbasara ize mmụọ iwe. Jee chọwa akwa ọkụkọ Igbo. Akwa ọkụkọ Igbo bụ ihe dị ndụ. Ime eji akwa ọkụkọ Igbo ka wekwa compare akwa Greek bụ is a formulated food formulated. Odie oweghe akwa. Ime eji compare akwa ọkụkọ Igbo ọ bụ nnekwu ọkụkọ shirie nwa wee bata. So follow normal natural process. Ịweta akwa ọkụkọ Igbo ịpụta n'ụtụtụ. Ịpụta n'ụtụtụ na compound ebibi ị ga-afụ ebe anwụ si achanite in the morning. Ebe a bụ east. Batazie na four corners of your room, one side must have faced that side, east. Ịnọrọ ebe ahụ wee sị mgbuchi onye ụwa m iwere wee sị ya biko iwe ọbụla ọ na-ewere gị ya banye n'ime akwa n'iji akwa ọkụkọ Igbo wee na-eze iwe. Wezie etu o si wede kwee nkwa sị ya na ọ bụrụ na iwe ya ze n'ebe ị nọ chịrị mmadụ gị na inweta ego na ị ga-eme ihe dị n'ụzọ gị. Ime honestly imesịa ya chee ebe ọ bụla ụzọ gbara ịnọ tiwa ya ma ọ bụ ịtọ. Ọ bụrụ na ị nwetara chọọ ogologo ụzọ ebe okwu si aga itiwa ya nwee obere ego chụpụ aja nwere ike ime ụtụtụ ehihie ma ọ bụ abalị. Etu ahụ kwa ka ị ga-esizekwa ndị ichie iwe ma ọ bụ na o nwere mmụọ nọ na ngwurube nna gị emedoro emedo ma ọ na ngwurube nna gị wee ebe emetọrọ ihe ọdịnala dị na ngwuru. Ịyọcha ha kwe ha nkwa tụrụri na chịrị mmadụ gị na ị ga-eme ihe dị n'ụzọ gị. Alignment. By the time you align with all the forces that is disturbing you, ị ma na-enwezi onye ga na-agbawa ụgwọ na mmụọ. O nwezie ihe ọbụla bụ oke gị that do to you, you will receive it without any allegation again in your way. Ịghọtara ya? So ihe na-achịkọwalụ gị bụ come back to ọdịnala. Imedochi ihe dị n'ụzọ gị ọ bụrụ na ọmụnwa gba dị afa mgbacha dị afa. Ọ bụrụ na ana be nna gị bụ ana na-ahụ ọkụ anyị lụọ ọrụ mee ka iwe ze ana be nna gị na ngwurube nna gị ama ajụwa ụlọ ilo egbewe ụlọ ọkụ mee ka udo wute mmụọ ọbụla na-agbanwe ụgwọ. Emegichacha udo wee yozi ha si ya ebe ọ bụ na-emegichaga udo n'ebe a ebe onye ala ịbụrụ onye agwụ na-enye nsogbu echukwa agwụ gị ewesizie ha oke ebe ọ bụ na ife anya oke afọ echukwa chagwa ụlọ gwabezie na ụnụ gọzie ya ejika aka ọnụ wee wuberu gị ya altar ebe anyị maka nkwubi okwu n'isi gị
ka mmụọ ezumezu mmụọ niile gị na ha so inye ha direction. Ọ bụrụ na agwa ikwu nne nne gị, agwa ikwu nna nna gị, ha niile na ezumezu mmụọ niile so gị adịchi gị, ha niile kpọkọ ha chọrọ ịnọ ọnụ, chụpụrụ ha aja, gwa ha na bido taa ha ghasazinara ihe, na bido taa ha na-ewetara gị ihe ọma dị iche iche ka ị kwetago na ya arụ ọrụ dị n'ụzọ gị. Ọdịnala bụ ụzọ ndụ, ọ ihe ị ga na-develop spiritual life will be developing gradually, and once they are developing gradually, the more you are accumulating more, making more friends, the entities of powers on that ga-akwụtụrụ gị, on that ga-eme ka ndị ụmụ ọgọ na-emere gị, ka ọ ga-abụ ihe mmadụ ihe o mere gị, isi mmadụ mere nke o mere gị nka ọ dịka ịgwọrọ ọgwụ, mana ọ dị personal relation ibidigo. Ị nwere ike ị na-achọ onye enye 100,000 mana ị nwere, mana onwe onye ya chọọ 1 million naira in less than 1 hour, what is just ịkpọ friends. Ihe niile ahụ relationship o build over the years. Ọgaranya jere na mba anụju abịa, ọgwọdụ ndị o jere nyekwara ya, ịghọtara ya. Ọgaranya jere na mba amarị ya amalụ, a na-etu ya afa, a na-enye ya onyinye dị iche iche, bụkwa ndị o nyere onyinye in the past na-return ya, or return match. So if you are not giving to the spiritual world, if you are not giving to the elements, you are not giving to your Ezumezu, how do you expect them to give you? So learn today how to give back to nature, how to give back to the elemental beings. No one of them near one more. Gị na ụmụ mmụọ dị na mma ka ha meghere gị akụnụba, ka ịfụ na ị nwere ike ịyọcha mmadụ ihe onye ajụ na ọ ga-enye gị, ha eje mee mmetụ obi onye anwa, ka onye agha menwenata udo tii n'ọkpọ gị sị gị Ifeanyị Okafor sendizi aka nọmba gị, mana ọkwa ejigoro ajụ gị onye ekweghị ekwetara ya. Mana mgbe ị ga-esi na ime emedo ihe dị n'ụzọ gị, na ọka ịjọmpụ dị processes je bido gwọwa ọgwụ, ị marụ na ihe ị na-eme hypnotizing. You are trying to coerce some people, manipulate them to take what is theirs. It's just a matter of time. They will realize what they are missing. They will come back to their nature and their roots and chill them again. Now we have what I'm piawazo. Bido taa, mesi ihe dị n'ụzọ gị. Align yourself with Ezumezu, morning again na haso. Yozie ha gozie gị, kebe eziokwu na ha ga-agozi gị. It happened to me, and today I'm a happy man. Whatever I ask, I'll get. I said n'ụbọchị taa, na ị ga-adị ka agụ nkwọ. Now whatever you aim, you must get something. Na ị ga-adị ka ichoku na-anọ n'ụlọ ugbede ya na-azụ n'afịa. Na ị ga-adị ka abụ ana na-anọ n'ime ana, ihe ọ eri achọrọ ya bịa. A sị na kekeka ya manya metụtụ ya mụkọ na anyị. A sị na ihe ọma dị nne ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị maka ọwere anya ha wefu. Ekwubie m okwu n'isi ụmụ ọdịnala Igbo ndị niile anyị na-alụ ọrụ, all my spiritual children all over the world. Ndị nọ na East, I say let there be favor, let there be upliftment, let there be breakthrough, let there be testimonies in their life. Na ha Chukwu okike kepụrụ ime ihe niile. Say entities of us from the West. They went to West, Western Nigeria, Western all over the world. Let there be breakthrough, let there be cost breaking, let there be upliftment, let there be miracles in their life. Na ha Chukwu okike kepụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa. Ekwubie m okwu from the South. No, Southern Nigeria, Southern all over the world. Let there be breakthrough, let there be upliftment, let there be miracles. Na ha Chukwu okike kepụrụ ime ihe niile. Say, entities support from the North. Let there be testimonies from the North. Total Nigeria, not all over the world. Let there be breakthrough, let there be upliftment, let there be miracles upon their life. As in now more Odinana Igbo, my children all over the world, they could be a mokunisi. Say no one on look elephant. I had to go get me henina. Obroni ha uncle kita, no one at you any. More no one home on nature, can you tell more wako on nature, can you not Danibo? More Kabala family, more more teacher. Send the other message at 0805 78 37 672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu wafam abụ oraifite na Anambra State ya gazin ọfọ